Ogbuefi ndị eme ọnụ abịa nta ihe ka na-akpọ obi ezumezu. Obi ezumezu nwere ụfọdụ ihe vital things etu esi arụ ya. Eziokwu na wee ịpụta ịfụ ka ndị mmadụ na-alụzi obi ma ndị na-eje ụka alụcha obi alụ toilet n'ime obi. Ihe niile abụrụ etu obi kwesịrị ịdị maka na obi wee consecrated place. Ịghọtara ya? Obi wee consecrated place. Ọ bụrụ na ịrụnye toilet n'ime obi, ọ ga-eme onye kwesịrị enwere any business ọ na-abịa n'ime obi a na-abata n'ime obi, which is not necessary. A consecrated place wee consecrated place. O nwere ụfọdụ ihe kwesịrị ime ya. Na obi a consecrated obi a in the year January 1, 2022. Yes. Nkwa nkwere ndị ichie na ndị nna anyị ha na amenụ ihe yọ na mma alụ ha ya obi. As we stand now, this obi would the obi that stands in my clan as at the moment. Yes. So I don't akọwara ihe obi. Obi nwere ihe kpatara eji arụ ya ifu na o nwere exit doors. Ọpụpụ na mbata ebe ụmụ mmụọ si abata. Obi a na-enwe ofu door. No matter how big ọ dị. Ọ ga-enwe n'ihu maka na ụmụ mmụọ ndị na-abata ndị na-apụ apụ. Ada ọnya abata na-eji emeri ya. Ifuru holes adịghị ebe a. Yes. Ụmụ mmụọ na-enwe ebe esi. Ebe ọmụ na-adọrọ mmụọ ada esili ọkụ a na-enwe ebe ụmụ mmụọ si abata na ebe o si apụ apụ. Ịghọtara ya? Nke a bụ ofu. Nke bụ anyị na-anya n'ebe akịta. Ebe akịta wee ebe ntelu marble of my ancestors. Dịka etu nna m si wee gụrụ m ya. Onye a bụ nna m. Ọ bụ nwa onye nka enweena enyi obi bụ nwa enweena bụ nwa Nwefo. Nwefo a bụ nwa Ogbuefi isi that meaning anyị akpọdebe. Ogbuefi isi a bụ nwa Eze-Ana. Eze-Ana bụ nwa Ikeri. This is down to 5th generation to my father's were Goromia, and we hope to continue this line. Now, abatazie n'obi. N'obi ebe ebata n'obi ị na-anyị na ya akpọ okwu mana mme ibu akpọ okwu. Ka we can absorb all the natural powers dị n'obi maka na consecrated place. Ọ bụrụ ọsọ na chapel ka unu ka na-ibu akpọ okwu n'ilo. So ebata ihe aka na-akpọ enu ogbo. Ihe a bụ enu ogbo bụ ebe a na-anọ ana. Mmadụ nkwado ike dị taya nkwado ike ibi na ya ma ọ bụrụ na o nwere ọrụ dịka mitin ndị a na-aga n'ilu. Ihe ọzọkwa dị mkpa bụ nke a bụ oche nwa ji anọ ma ọ bụrụ na enwee nnukwu ihe mmemme a na-eme nwere ike ịnọ ebe a. Then ndị my guest nwesịrị ike ịnọzi n'elu ugbo na ọbụrụ na mitin a na-eme. Ịghọtara ya? Ebe a na obi ma ọ nwere ihe a bụ akwụkwọ ebunu. Ọnụ na nche nọ n'oche a nnọrọ na ya maka na nchiri Eze-Ana gbata m okwu na akwa. Nke a bụ elu ogbo ndị mmadụ nwere ike ịnọ. The size of obi enwerozi ihe omiri o nwezi ike dịwa wider depending on the isi wee chi ya. Nke a ka a na-akpọ oche mpata. Oche mpata ị nwere ike ka abụzie ya ụdị ihe ọbụla ị chọrọ. Oche mpata kịta akpọrọ m ugochitubelu so ugo ka eji wee ka abụrụ m elu oche mpata penti elu m ya maka osisi ejoro ihe a bụ osisi mgbu for protection. Ụfọdụ nwere ike iyuzu osisi ọjị. Ịghọtara ya? Ma ọ bụ osisi akpụ ma ọ bụ osisi ọbụla mana ọ ya bụ osisi mmụọ because it's a sacred stool. Ụbọchị nchiri ọzọ anyị nwa na-echi Eze-Ana ụdị oche a ka ị ga-eji wee nọ mgbe a ga-etube gị ugo a na-akpụ ya oche mpata. Ịghọtara ya? Ọ ka size by size. Enwekwara ike ka ahụ ndị ya afụ nke ha ka bụ elephant ma ọ ka bụ whatever. Mana doto na ahapụ ugochitubelu so ugo ka m gwara ya ka abụọ ya. Ịghọtara ya? Then nke a bụ ihe eji ama obi ọdịnala. Ihe a bụ obi that is ebe a dọrọ ndị ichie. Ebe a dọrọ ndị ichie bụ ụmụ anụ dị iche iche ndị anyị gụrụ n'ebe a. Ịghọtara ya? Ụmụ anụ dị iche iche anyị gụrụ n'ebe a. Enwekwa ndị ọzọ ebuzere nwere ike ha dụsịrị ebe a bọchị ihe ọbụla gbasara ebunu ma ọ bụ efi anyị gburu n'obi a. Echefula na every 1st of January na nna ada eburu ndị ichie a be nna m anụ iji wee agbọm ya ancestral day ụbọchị nje nchetafa. So ụbọchị anyị na-abịa ebe ga gụọ ọfọ maka ọdịmma ezinụlọ anyị ụmụ nwaanyị na ndị niile anyị na-eme na amasị. Then nke a bụ ya abịa n'ime ebe a ya nwesịrị ihe a na-akpọ ihe dị iche iche like nke a
na-akpọ ya nke ụmụ ọkụ ịghọtago a na-akpọ ya ụmụ ụkọ ndị ahụ ndị reprezentịrị ndị na-eje ozi n'obi ụbọchị m chiri ọzọ Eze-Ana ka ndị nna m ochie nyere m ya na-akpọ ya ụmụ ụkwụ ịghọtara ya o ihe na-adị n'obi o nwere ihe o mere ụmụ ụkwụ abụ ụmụ mmụọ gasị na-agagharị na-eme mmadụ eje ozi nke anyị nwere ihe afụ ezumezu ndị ichie ezumezu ndị ichie dị ha na okpesi ndị ichie ezumezu ha akpọ ndị ichie niile chi ukwu na chi nta ha dị ha ya bụ ikenga ha ikenga ndị ichie ịghọtara ya ma ukwu na ije ma ihe niile ezumezu ya ka bụ ọfọ ya efere kịta abụ ọfọ ya mere ngịnị ha abụ ọfọ ndị nna m ochie ndị ikwu nne m nyere m mgbe m chiri Eze-Ana ọfọ a efere kịta adịghị emesi ya ọbara ịghọtara ya adịghị emesi ya ọbara ihe nji ọfọ alụ buru ibu ịghọtara ihe eji ọfọ alụ buru ibu adịghị emesi ya na-akpọ ya ọfọ emere ngịnị that I have not offended man or woman whoever that want to offend me whatever the person wish let it go back to the person o nwere ka a na-esi ejikwa ya alụ ọrụ back to sender adịghị ebusi ihe nwere ike tụọ ya tụọ ya nzu tụọ ya nkwụ ọkụ to recharge it but ejiri ya eme ihe ọ bụrụ na obodo zuo ngwere ọkụ atinye na akpa m nkwute okwu asa ha na Eze-Ana ekwuola na ọ bụ ihe na-etu aka m kwuru na aka m adịrị ọrụ ihe ọjọọ etinye m ya na tia na enwe ọgwụgwọ ọfọ dị na mpụna ịghọtara ya ọfọ eziokwu ọ bụrụ na ichi ndị chiri Eze-Ana ka a na-enye obi ọfa na ọfa na-adị ebe nwa ọrụ chọrọ ije were arụ dị mkpa ma ọ ihe chọrọ ije were eme ka ọ were mechara dị ọnụ ebe anyị na-egbu ihe ọbara ebe a na-ewepụ ya ịghọtara ya budozie ọfọ ndị ichie adịrị ebe ọfọ ndị ichie na ndata mpụ anyị chi igbu anụ anyị bupụta ya bịa werekwu anụ ebute a na-egbuwapụ ya ihe na-afụ ifuo na ọkwa nzu ihe abụ ihe efere ebe akịta bụ nzu a na-akpọ nzu ndị ichie etu ahụ esi butie na esi ebutie akpụrụ ya akpụ na nke anyị na-afọ a na-akpụzi akpụkpụ nke ewepụtara modernizzie ya ndị ya na-afọ n'ahịa mana akịta bụ ndị ichie etu esi butie na ọka dịka chisike ya ka eji akpọ nzu ndị ichie daalụ onwezi ajụjụ nwere na nkụzi a ịfụzi ụtọ anụ anyị gbugasịpụrụ ebe ọnya ka anyị tisi n'ohere nwezi ajụjụ ị nwere ịjụ m n'ihe chat me ọ bụrụ na idu obi gị etu a ị mara ihe ruru obi ọdịnala mana obi ndị ya na-afụ ndị big man na-arụcha enwere ebe the secret altar dị na ya ịmara na ọ bụrụ ihe ahụ na obi na-eri onye ọ na-achọ ịrụ nke nwa gaanyị fọdụ ka ya arụcha bụ toilet ihe diwelu nke ebe nke nwere ezi dọ onwe efu enirizi na-eme mitin ebe ndị mmadụ ji ebe aka fọ ndị a apasị ya na mere eti na ọda mgbe prezent ndị mmadụ ndị niile sonyere anyị ka ị na-anụ ozi atụsarịa ndị mmadụ ka isi n'ụzọ dị etu a wee kwụ ụgwọ ya aka isi n'ụzọ dị etu a wee spread their knowledge ihe Igbo spirituality is all about n'ọbụ ihe nweta mbụfu ozi ọbụla ma ọ bụ ịchọ agbalịra family bụ 08057837672 ma ọ bụ 08138243871 ya afụke na skrin gị udo dị n'onye ọbụla